You am boge bianga. Oya you put that in English. Okay, man, how will I never back up and you have called to Munga ni room and interview? Yeah. The way for now, like I be your talking last. Am I here with the way phone now? Like I be your talking last. Am I here with the way for it's not like we here? You take a place, I'm going to put here now. Praga beta koshibeza. But your fan now, but you're that fan. But your fan now. Papa, that's name, but remove it. Remove for that name, but remove for ye. No got a psychiatric hospital, ladies charge you. No, na bega logo. Ona bega logo. It's not. It's more than I look at my doing your log. This kind of thing can make you look at Hogelo. Ish, Bia, Apoda, Bianca. Their front of their front. We Takaga Honala, we Takaga Honala. Matakredeka, you need enough on your own. It's a wall of men standing. It's a wall of men standing. Look at. And you want to get a newspaper? Huh? Mba. First front to turn out to go and get Bianca Beatrice Mumba. Whatever Vasepia. Look at. Kebishna watch them. Lagos. In on Lagos. Whatever Vasepia. Nketa tala gini kembo. Mba. Gini me ike shike. Ama apam. Eh? Amam. Ema ihe siri ike. Bia were phone go. Otele Okute. E da fole 25. Keris nije sorry loot you gba. So at mum ga na-eto. Maka gị na ụmụ gị na-eto. Ọ na-adị m elu dị late. Aya were phone Aunti gị n'ihu gị. Were phone Aunti gị n'ihu gị. Were phone Aunti n'ihu gị mbịara ihu chest gị ma obi gị hia. Chineke agba gị ọkụ. Ndo. Tii na-enwe ha ebere igoshi mara. Eweliwe. Ịchọchị ya mepụta oge down here. Nwe ha ebere igoshi onye ara. Face front here. Bege kpugeshi mara ka were ara ndị ogbi bịa nga bịa nọrọ igoshi m. Ara ụmụ nwaanyị gbegbe. Ọwa ara gara aga ma buru. Eweliwe. Keep that your face in front nwa bingo. Gịnị ka ị na-arụ? I'll make up and na serve. Ị na-serve ebe? Na Lagos. Ebe ka ị serve ka na Lagos? Ministry of Health. Iwu onye ebe? I'm Imo State. Ebe n'Imo? Nwere West. Ebe na Nwere West? Avu. Kwemana ihe ọwala mmere ebe a gaba na social media niile ngawa n'iru. Gama. Eh? Eyi. Nne gị na nna gị dị ndụ? Anyị ndụ. Enwere mgbe mpa gị nụrụ taa ya pụọ na nkonko Igbo. Mba. Go back. Nna gị nwere mgbe o buru amụma na chọọchị? Mba. Nna gị ebughị amụma? Mba. Eh?
Obuba amụma. Obuha amụma. It is na communion every year to year. Get na communion. Akwya. Mba, na magan Catholic sir. Enaga Catholic. Hello, hello, director muchere school uniform bianga. Yeah, I would director. Yeah, white and black ngoro na ya. Hello, you chere school uniform bianga bia here for interview. I say me agam na ya go ya. Yeah, white and black. Na ya go. Dem you Chineke abagoko. That was fun, okay? Telephone of money who? Telephone of money whom? Wait to 30 shigima when she got ma. Here, white town of one English show. Ah, bet mark. Ah, Marachi. Ah, Marachi. Ebu from Afropota. He be from Afropota. O one boga babu. Mba. Ahage. Obinna. Obinna nya. Iwuji. Ba hu ezeli. Edi afole. Adam 32. Telero sana. Edi 32. Ilube kwa mai. I am Jenata. Tom one and I Tom anyhow why. It's all elected anyhow. And when I want you anyhow. One bingo. Sorry. When I want you anyhow. I say them you and when I want you anyhow to like a bagoko. And when I want you anyhow, when you're the father mimi with that 2 who got on Dano. Ma would me now make share my account on that. You can go with me. Branga it anyhow. And when I want you, I'm no anyhow woman. Chile Kabagoko. He is schooling from Bianga Biagam say strong one anyhow woman. I talk a woman you anyhow woman on that. I say a one you put through one now anyhow woman on your Aswana. I'm not quite that statement from you again. Man, a one man's food is another man's poison. Branga pekwa me anyhow woman. One bingo. Oh, the mother can I will program for he na. Ya wrote that na ngani na ache. Where am I, Joe? Where am I? Damn you, one bingo. When hachi, one more t-shirt, watch it. Etrega paloko before get put over. Don't you know John? Remove that your hand of here. Remove your hand. Remove your hand and wiping gum now. No tissue pacha who knock at the 7 days Adventist. Then AJB, a big abare, aga street to street. Branga pegam saying run a hotel, banga. Pacha homa, my homa, we know. You 10 days, 7 days Adventist. Never abare everywhere. Branga pegam anyhow woman. Come no pagaya no. And when one ye go anyhow woman. Branga begwa anyhow woman. Anga keberi kushumume. Mba. Ebranga be kushumume this boy. Mba. Ijazo nketa. Mba. Nketa tala ngembo. Mba. Etagidele nwa bute gloria mbo. Mba. Emuna kono. Ama m aka. Ela kono emanu. Ana m akpụ isi and also anọkwa m into this bakery. Ewo onye baba. Amụrụ m ka a si akpụ isi but abaro m into it. Egala police station mbo. Agala m police station. Alo krogedia. Alọkọla na police station. Ele him reji lock oge.
Mba, mgbe enweghị issue na house mgbe m nọ Port Harcourt, so landlord akpọ police, so ndị polisi fụrụ the compound ha ebukọzie ọ ka m si gaa that place, but ehihie m n'ime ebe a, so nọrọkwe 1 hour ma pụta. Iwe onye ebe? I'm onye Imo State, mba anọ. Ebe na mba anọ? Ehime. Ebe na Ehime? Umezala Owere. Ebe na Umezala? Umudim. Ebe na Umudim? Ama Iwu Ji. Bọsas ga-enwere nke pụrụ epu? Mba. Iji anọ na nrọ eri nwaanyị? Before na o mebụrụ m like once. Iji anọ na nrọ eli nwaanyị, onye m jụrụ gị or Once. Hem jụrụ gị gba ajụjụ gị samia straight. Enyi ya wedatata ihu otu a imi gị ke ịbịa abịa fachikara m na skrin ya. Ke were okpogbo ime gị na bịa nke agbegara m na skrin ya. Ọ gị na-eyipụ nwaanyị hụ na nrọ eri, ọ ya na-eyipụ gị traza ka ọ gị na-eyipụ ya. Ise? Onye iri gị ọrụ na nrọ, ọ ya na-eyipụ gị traza ka ọ gị nwa na-eyipụ ya. O ji aka ya yipụ. O ji aka eyipụ. Ọta nwa na nrọ. Nara ahụ ị eji ogbe ata. N'arọ, ọ ga-ejọrọ m okpe n'arọ. Ọta nwa without na nrọ. Ị gala be dibịa mbụ? Mba. Iji aṅụ ara? Yes. How many minutes ka ị na-anọ na ịṅụ ara? 5 minutes ọ dịghị oke. Ọṅụ ara responsible ọṅụ ara man. How many minutes ka ị na-anọ n'elu nwaanyị? 30 minutes ọ dịghị mma, 15 to 30. Teleros na ese? 15 to 30 dị oke, ọ depende ka dị nwa dị nọ. Iji anọrụcha 30? All m na-ekwu ọ depende and the kind of mood mmadụ nọ. Enyela ihe ị na-aṅụ? Ana m aṅụ ihe ọ. Nwe ihe ị na-aṅụ? Gaa nọrọ 30? 15. Both my romantic and everything, all of them go. Damn you! Ihe m jụrụ gị ọtịta. How many minutes ka ị na-anọ n'ebe? Ọtịta. 10 minutes ọ dịgo mma nọ. 10 minutes for what? Huh? I am na-anọ. Naanị ọtụtụ ahụ for romance. Ọta nwa 10 minutes. Oke amụ ọ gaala gị? Mba. Ọnụ amụghị ahụ ebe ahụ ghere oghe enyi mamịrị ọ ji aga straight ka ọ ji aga wa. A na-aga straight. Ọnụ amụghị ọ dị ntakịrị ka omoto? Ọ dị ntakịrị, ọ dị moderate. Amụ ụmụaka. Ọnụ amụ ụmụaka. Ịtagịrịla nwa ogbu na-agbawa na otele nwaanyị ahụ? Mba. Ịtala nwaanyị nọ na di mbọ? Mba. Ịtala nwaanyị di ya nwụrụ anwụ mbọ? Mba. Ịtala akwụla mbụ? Aga m atụ asị, atọgo m. Ịtala akwụla mbụ? Gị sị m na-atụ asị, ịtụ asị ihe m gosiri mere gị iji gwuru nwoke, you need to talk out. Ịtala akwụla mbụ? Atago m akwụla mbụ. Ego ole ka ị kwụrụ akwụla ịtụla? Ọ gaa na 500. Ịkwọ 500 taa otele? O tego na. Ịṅụrụ ara kesị ma o tego? Ịṅụrụ ara? Mba, naanị ọtịta ka ntarị o tego.
nwokorobịa ataga nwa n'ụlọ akwa mpi. Iji agba ncha? Mba. Mmadụ ọbịala na họteelụ taa bịa kwụọ ụgwọ gị nọrọ na họteelụ tama? Mba. Iji ahazi ụmụ nwoke ụmụ okorobịa nwa? Iji ahazi ụmụ okorobịa nwa? Adịnahazi ya. Aka m gwara gị na m na-arụ na họteelụ, so ọ nwere ndị ga-abịa sị ka iji ahazi ụmụ okorobịa nwa this boy? Yes, yes. Okay. Nwokorobịa jee were ụmụ asa akpa ego ụmụ nwoke. Ụmụ nwaanyị ole ka ị tarala kemgbe pụtara ụwa? Ụmụ nwaanyị 3. Genotype gị? AA. Blood group gị? O positive. Ụmụ nwaanyị 3 ị ga-enyo ele ụdị mkpu ị na-eti? Ada m eti mkpu. Kpọọ nọmba gị. Kpọọ nọmba gị ga-ese m hụ. Kpọọ nọmba gị ga-ese m hụ. Ọta nwa kpọọ nọmba gị ga-ese m hụ. Bishop wee nụ nwayọ na wee nwayọ. Tele Rosanna na m nwere nwayọ. Wee nwayọ. Ka m kpọọ dị nọmba. Biko. Ama ka ịbịara nga bịa gwa m sị m nwere nwayọ. Mba oye, ị na-etinye mkpu m si wee nwayọ ka m Dem you nwa bingo ịbịara nga bịa gwa m sị m onye nwere nwayọ. Tiyiri ndị naga ego ndị lapụ. Ịbịara nga bịa gwa m sị m nwere wechi nwayọ. Ịbịara nga bịa gwa m sị m nwere wechi nwayọ. Kpọọ phone nọmba gị ga-ebịa nga bịa gwa m sị m nwere wechi nwayọ. Tekwara ahụ ihe ndị naga ego lapụ ịbịara nga bịa gwa m nwere nwayọ. Ọta nwa.